Igbo na-ekwu okwu si na onye nọrọ ebe ọ nọ ebe na ọnọ ya na-agụ ya. Gee ntị o ka m gwakwa gị n'ihi maka na ị nọrọ na uche na-agbazi China ịhapụ ihe iji aka ịhapụ ihe ị na-eme ebe a gbapụ n'ọzi ahịa China ka gị mma mana chetakwa o ihe ọbụla ị na-eme gbalịkwa tinye adịghị ama ama na akpa etufuchakwala nke niile iji aka n'ihi maka na ị chọrọ ịbanye na ihe na-ịmatachabeghị ka o si aga ihe na-edochabeghị gị anya gị hapụzie nke ị na-eme nke iji na-enyere ndụ gị aka hapụ ya manye na ihe na-ịmabeghị tinyekwa adịghị ama ama n'ụda akị ilu akwụkwọ ụtọ ya ihe niile na-egbu maramara abụghị ọla edo uche gị dịkwa ya ma nkụziri elu gị ihe niile ebe na ọta ata ihe m nwere bụ ịgwa gị okwu ọ masị gị were ya mere ihe mgbe obi igbo ekele m unu pụtawa n'ezi na ụmụ amadi na-echu Ụda nsọ